ekenekwa m ụnụ ndị bias before nga n'iru mana ihe mbụ eze update ka mbụ when it comes to ihe na-aga na Igbo anyị, ihe na-aga na social media. Like I wouldn't name this page of man, this channel of me, because man, I don't post something that is not real. I don't post. If I'm not sure, I will not post. Okay, I'm going to follow news. Bank it in the chat here. Such a good video. Here Soludo, Maka, Akwa Okuko, and other native doctors not an Igbo. We never can Igbo because now I'm a rock. And I'm all watch. I have a drum bag. I jam all the tutor. Ndị chọọ ihe afọ yele na ọdịrọ ọrụ nwoke ezu. So iwe ọchị afọ na Soludo, away from all this distraction and as evangelism could be in cars, because a lot of people na-ekwu okwu, a lot of, I call them backing dogs. There are so many people, you know, now watch here name. There are people that you shouldn't trust in any way when it comes to news blogging and other things, because the way they express themselves when issue na gbasara halu or when onye na nwe ha me halu. That's how they also react when something happens to somebody they are praying for something to happen to. Take for example, the Akwa Okuko. Didn't you know these hungry bloggers on an Igbo? Nobody is saying anything about it. Since over 2 weeks now, Akwa Okuko. Nobody even hakuloko. It's also now a girl with a claim way in order to fabricate stories just to deceive a whole ministry, deceive Nigerians, deceive Igbo. People blue their table and evangelism because and a lot of people are men over 100 videos just from Friday till now. A lot of people are men up to 100 videos, and since 2 weeks Akwa Okuko, some of them was also one video too. Ejo has second Akwa federal case na narrative, but that's bad. The watch on kunu get Soludo. Huku maka all these native doctors Sajo na Igbo all these ndị check-up ma ndị niile eji unu nụkwa ihe niile na-ekwu maka away from all these things ha na-ekwu because na ọ bụ na charge ya to court now charge ya to court nsogbu dịkwa because enwe post na fly kịta a na-asị na Akwa Okuko ya anatawa ma there is nothing was found in him and all those things were asị hapo Akwa Okuko hapo ike hit hapo onye eze Jesus. You can't leave two of them, you can't leave all of them. But agwe burukwu nke a na-achọkwu nwoke nke ọkịja ana m-achọ. I don't believe it until government apụta wee kwuo okwu maka officially, because na government na-ekwu okwu maka officially are the same people kwuo okwu na very soon they will be charged to court after investigation, because na again they were invited for something and which they did something that is against the law of the land. But I got some case Soludo to avoid fake news. Each one verify the news, verify report. It comes from this channel. It may come late, but it worth the wait. Better go. So wait for it. Call them boss and end this video. If also there and so good. Because I'm happy I follow the DBN. Then yellow na melody fadi na mai dibia so neji de mulia awara iba ma da gota sina Soludo ku because I'm kata be there for free but then sina Soludo say dibia o neji de o disappear mo ya rapuse so I even job ke do Soludo ku ga on ke mo ma so onye tete ụla ọ denye ofu ife si na Soludo banchasie ofu nke ya na-agọ m to ekwensu mụnye kandụl na-akpọ Satan ajewe ọgụ ajekwu Soludo aje eme nke si ya kedụzi ife iji ezo ma afa gị zoo ma foto gị onye ka apụtara kwụsie n'ike egwu na-atụkwu so ekwensu ya na enwere ike kwefọrọ ndị Igbo ma ife ndị Igbo si nọọ kama anya ka eji agbara ofe ka afa o nwere onye fọ ndị mmụọ dị ndụ so hapụ na ife niile anyị ji ya emebisigo society emebisigo obodo
na-agwọrọ mmadụ ọgwụ onwe ego na isi na anya onye na-akwụ ife kpọgodo ụlọ onwe gị gị na ụmụnna gị godo ị na-eche onye ọ ga-abụ imesi onye akpụtara efi wee bịa nye onyinye, onye akpụta ewu bịa nye onyinye. Kedu ife idipendịziri ọ na ewu na efi a na-akpụta? Onye asị ya dọba nke a kwuo ego na ịchọ ikwu ego na ịchọrọ eme ya onye a nweta 100 million eme nke onye a anyị ga-akpụta gị bịa ka imezie ife ị na-anọ ebe a anyị kpọta gị edobe ya ebe a. Biko enwere ndị be anyị nọ na Lagos a who are struggling to survive ọrịa anyị ekpotefanụ kpotefa edobe gị 1 week anyị abịa imecha nka niile billionaires. Kedu ife anyị ama onye dị afọ anya isi ha Anambra niile billionaire onye na-akọ ife ahụ rọkwa ndị ụtụtụ oyi. But the fact that people believe them is the problem. The fact that people believe them is the problem. So I na-aba security here at the fundamental level. And then which has if at the axis of drug trafficking, drugs, hard drugs, and the pure water na Anambra. Onye ṅụsịa ya mmadụ adị ya ka arụrụ. Ọ bụ na eje m ọgwụ the other day emechiri ife mfọ chairman ndị plumbing onyere ya ọnụ okwu sị na ha go na ya mara na ebe a na-ele plumbing the more of drug than plumbing. Ebe a kapa dị eme asị na parking stall dangerous drugs niile a parking ebe a onye abịa kwa na ife plumbing ka o dobe n'ilo emeghezie shop ya ọghee ife a na-ene ife a parkizi onwe nke ebupụta this thing 200 milligram aban go the substance all over the world. Asị na India ka esi ebubata ya onye ṅụsịa ya okopụ mmadụ adị ya ka arụrụ. Ọ ife ụmụaka nọ n'ime ọfịa fa ṅụsịa ya mmadụ adịba ime na ọgba agha egbe mmadụ ewe ka mmadụ. So what we say to them, NAFDAC, you have come to save us from ourselves. We want Onitsha, Anambra, to continue to be the largest open drug market in the world, in Africa. But it will not be so. Maamale as ever fake, adulterated, and banned drugs. Okay? Yes. So we have to clean it up. And that's why we're building a new drug market that will be the best in Africa, not back. And we're hoping that by the end of this year, that place should be ready for them to move. Or they modernized and regulated in a plain way. But a dangerous drugs in the buying, cultism, and the land grabbing, then the waiting years yellow the Libyan and the where then network of anti in when you lose the axis, the ecosystem of criminality.